toonu Chineke anyị n'ihi na ọ dị mma ruo mgbe ebighị ebi ka ebere ya na-adị. Ana m anabatakwa gị ndị enyi m ndị ọhụrụ na ndị ochie na gbajisi ike kwa ụbọchị nke taa. Ana m achọ ịgwa gị na Chineke nwere ihe buru ibu o dosara gị taa. Ọdịdị Chineke bụ nke mara mma. Chineke bụ onye zuru oke, ụzọ ya bụ akọrọba, nkwa ya bụ nke a na-emezu na ndụ anyị. Ọbụla mgbe ị na-ama ihe Chineke pụrụ ime nye ọgbọ anyị a, anyị makwa na nkwa ya agaghị agharịpụ anyị, ọ ga-ajụ anyị. Ọla ebube nke ọgwụgwọ nsọ, ike ahụ nke eji agwọ gị ọrịa, ọ ka nọ n'ebe a n'abalị taa. Ike nke eji agwọ gị, ike nke eji anapụta gị, ike nke eji etiji ihe niile bụ yoku na ndụ gị n'abalị a. Ike ahụ nọ n'ebe a. Ike ahụ ga-abụ nke a ga-ezipụ n'ebe ahụ ị nọ, na ihe ọbụla bụ ihe mgbu niile, ihe ọrịa niile, ihe niile bụ nrịanrịa, ihe niile bụ ihe otiti, ihe niile bụ ihe mmekpa arụ, ihe niile bụ ibu agha, ihe niile bụ yoku, ihe niile bụ ihe niile nke a ga-etiji ha niile n'abalị a n'aha Jizọs. Mgbere gị nke mebiri emebi, ndụ ọhụrụ ga-abịa na ọkpụkpụ azụ ahụ. Ihe niile bụ ihe na-ebugharị wee na-eburu gị dịka nwatakịrị, wee dowe gị n'ala na nwayọọ nwayọọ n'abalị a. Dịka m na-ekwusa aha Jizọs na-arụ gị, ike ga-abata na-arụ gị n'aha Jizọs. Ị ga-abụ onye ga-ebili wee gaa ije. Ọrụ ndị ozi isi nke ise amaokwu 16. Ọrụ ndị ozi isi nke ise amaokwu nke 16. Wee bịakwute ya ọra mmadụ n'obodo niile dị Jerusalem gburugburu, wee na-agbakọkwa na-ekutakwa ndị arụ na-adịghị ike, ndị arụ na-adịghị ike na-ebugharị ha, ndị arụ ha na-adịghị ike na-ebuli ha elu, n'ihi na ndị ahụ bụ ndị na-enweghị enyemaka ọbụla, na-ebute ndị arụ na-adịghị ike na ndị mmụọ ọjọọ na-emekpa ahụ ha, wee mee ka arụ ha niile n'otu n'otu dị ọcha, wee mee ka arụ ha niile n'otu n'otu dị ike. Ọ ga-abịa n'oge nke gị n'abalị a, bụkwa n'oge ahụ, abalị nke ike, abalị nke ọgwụgwọ nsọ, abalị nke nnapụta na onye ọbụla, ma ọ bụ n'aka nri ruo n'aka ekpe, ruo n'ekiti, ruo n'azụ, ebe ọbụla ị nọ, na a ga-agwọ gị onye ọbụla. Olee otu? N'ihi gịnị? N'ihi na aha ahụ bụ aha Jizọs. Aha ahụ ka dịkwa ike dịka ọ dị taa, dịka ọ dị oge niile. Wee gwọọ ha niile n'otu n'otu. Ihe ọbụla bụ nke nọ gị n'ime ahụ, ọrịa n'ime ahụ, nke nọ n'elu ahụ, nke nọ na ntị, nke nọ n'anya, nke nọ n'umeji, nke nọ n'akọrọ, wee gwọọ ha niile n'otu n'otu. Ihe ọbụla bụ nsogbu oge maọbụ ihe ịma aka n'ihu oge n'abalị a, kwere na a ga-agwọ gị onye ọbụla n'otu n'otu n'aha Jizọs. Wee gwọọ ha. Ọnọdụ nke ha buru bịa nyebe a na-agwọ ọrịa, ebe ahụ ọnọdụ agbanwere n'abalị a. Ọnọdụ gị ga-agbanwe. Ọnọdụ nke mkpọnwụ ga-agbanwe. Ọnọdụ nke ikpu isi ga-agbanwe. Ọnọdụ nke ihe mgbu ga-agbanwe. Ọnọdụ nke ọrịa na-adịghị agwọ agwọ ga-agbanwe, ọbụla dị na-arụ gị n'abalị a n'aha Jizọs. Ike ga-agbanwe, wee wezụga ihe ọbụla ga-ewezụga pụọ na ndụ gị n'aha Jizọs. Bịaghachi na Ọrụ ndị ozi isi nke 8 amaokwu nke 8. Wee nwee oke ọṅụ n'obodo ahụ, ebe ọbụla ha si bịa. Ha si n'obodo dị iche iche nke obodo ahụ. Onye ngwọrọ si ebe a bịa, onye kpuru isi si ebe ọzọ bịa, onye isi mgbaka si ebe ọzọ bịa, onye nwaanyị na-adịghị ahụ si otu ebe ọzọ bịa. Ha si ebe dị iche iche wee bịa buru mkpa dị iche iche. Ebe niile n'obodo ahụ ha si bịa, anyị nwere ọṅụ na-esite n'aka nri, site n'aka ekpe, sị na anya m ekpuru isi emeghele,
lee abụ m onye ngwọrọ ugbu a ana m aga ije. Onye nke ọzọ sị ha jụrụ m ajụ n'ụlọ ọgwụ ugbu a agwọọla m. Ebe niile esi bịa ị ga-ewere ọṅụ laghachi n'ụlọ gị. Ọgwụgwọ nsọ iji laa n'ụlọ, nzọpụta ị ga-eji laa n'ụlọ, nnwere onwe kpakpa were laa n'ụlọ. Ihe niile bụ ịya mgba niile nke ekere gị agwa a ga-etiji ya. Ị ga-ala n'ụlọ gị na-ewere ọṅụ, abụ otuto na ọla ebube na-ala n'aha Jizọs. Ike ga-abịa na ndụ gị. Amen. Ebe a ka ị na-anụ ya enyi m. Ike Chineke nọ n'ime ndụ gị n'ụbọchị taa na-enye gị nwere onwe. Enwere ihe m chọrọ ịjụ gị, ele ihe ị ga-eji keke eme? Ike a bụ nke na-enye anyị ikikere ibi ndụ nke na-eme Chineke obi ụtọ. Enwere ihe ndị ọzọ anyị chọrọ ka anyị mụta n'ihe ndị anyị nụrụ. Ike nke Chineke ọ na-awụ ihe anyị ga-eji nweta iru ọma n'aka Chineke ma nọgidesi ike n'ime ya. Ọ bụghị ihe eji eme ihe ndị ọzọ na-ekpọta. Ọ bụghị na ị nọrọ n'ime Chineke nyochie ya ike ma hụ ya n'anya. Ị nọrọ n'ime ịhụnanya nke a na-ebugharị ya mgbe ọbụla kwa ụbọchị, ị ga-ahụ na ọ ga-eme ka ịdị mma. A pụkwara ịgbatị ịhụnanya wee ndị ọzọ hụ n'anyị n'akụkụ. Anyị na-aghọtakwa na Chineke pụkwara, o nwekwara ike nke o ji agwọ anyị ọrịa ọbụla nke nwere, ọ bụ nke ụbụrụ, ọ bụ nke arụ, o nwere ike ikiri gwọ gị ya. Nye ndị ị ga-eji ala were ụmụ ihe ndị ntakịrị ndị anyị kwuru ugbu a, mara na ịhụnanya Chineke na ike na ebube ya bụ nke ga-eme ka ị dị mma. Ka anyị na-ege ntị. Eji m n'aka na obi na-atọ gị ụtọ n'ụbọchị taa. Mgbe ọ sị na mpụta ihe nke nkwupụta, gịnị ka nke a pụtara? Achọrọ m ka ile ilu isi 28 amaokwu nke 13. Ilu isi 28. Otu onye na-ekpuchi mmehie ya ọ gaghị agara ya. Onye a nke na-ekpuchi mmehie ya ka bụ onye ihu abụọ, ka bụ onye mara n'ihu. Ọ sị na adị m mma, mana akọ na uche ya maara na ọ bụ onye jọrọ njọ. Onye na-asị abụ onye ezi omume, onye ọbụla nọ n'obodo maara na onye a bụ onye mmebi iwu. Onye nke na-asị abụ m onye na-ekwu eziokwu, onye ọbụla mana ire ya bụ ire abụọ. Ọ bụ ndị na-akpuchi mmehie ha otu a, ndị na-ebo Chineke ebubo na ọ naghị ahụ ha. N'ihi nke a ha wee na-ala n'aka efu. Mana onye na-ekwupụta mmehie ya nke na-ajụkwa ha ga-anara ebere nye ndụ gị, nye ya nwa, nye nwaanyị ahụ, nye nwoke ahụ. Ụzọ esi enwe ebere nke Chineke nke nzọpụta, ebere nke ọmịiko ya na ọgwụgwọ nsọ, ebere nke ọlụ ebube ya. Ihe ọbụla bụ nsogbu nke ị nwere, otu esi enweta ya bụ mgbe ị ga-abịa sị onye nwe m, abụ m onye mmehie, achọrọ m nzọpụta. Nzọpụta ga-abịa n'otu ntabi anya. Abụ m onye ahụ na-adịghị, achọrọ m ọgwụgwọ nsọ. Ọgwụgwọ nsọ ga-abịa n'otu ntabi anya. Abụ onye a na-eme ịkpa arụ, achọrọ m nnapụta. Nnapụta ga-abịa n'ụzọ gị n'otu ntabi anya. Ọ ga-abịa, asị m na ọ ga-abịa n'ụzọ gị n'ebe ahụ ị nọ. Ana m esoro gị ṅụrịa ọṅụ dịka ị na-eji ọnụ gị kwupụta na ị bụ onye mmehie. Wee kwupụta n'ọnụ gị na Jizọs Kraịst bụ onye nwe gị, na Jizọs Kraịst bụ onye nzọpụta gị. Ị ga-abụ onye a ga-azọpụta, ị ga-abụ onye a ga-agwọ ọrịa, ị ga-abụ onye a ga-anapụta. Onye ọbụla ga-alaghachi were abụ otuto na akụkọ otuto na ọṅụ n'obi gị, n'ọnụ gị, na ndụ gị, n'aha Jizọs. Ị chọrọ nzọpụta ahụ ugbu a, ị chọrọ mgbaghara, ị chọrọ nwere onwe, ị chọrọ ka ya onwe ya bụrụ onye a ga-atọpụ n'agbụ, tọpụ gị na agbụ nke mmehie nke ekere gị n'oge gara aga. Ihe niile a ga-akagbu ya n'oge awa. Ebe ọbụla ị nọ, ịdị m njikere ikwupụta mmehie gị, sapụ m onye mmehie, achọrọ m onye nzọpụta, achọrọ m ka ọ gbaghara m, achọrọ m ka ọ zọpụta m, mee ka m nwere onwe m. Ebe ọbụla ị nọ, naanị weli aka gị elu. Ana m eso gị kpee ekpere. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị maka ịbụ onye ahụ nke na-akpọ anyị, nye onye mmehie ka ị na-akpọ oku ka ọ pụọ na mmehie, ka ị kpọrọ onye ọbụla ka o chegharịa, ka ha si na mmehie ha chegharịa,
ka ha bịa na nchegharị si n'obi ha kwere na Jizọs Kraịst nwụrụ n'ihi ha na Kalvarị wee bilie ọzọ ka agụ ha na ndị ezi omume wee nye ha nzọpụta. Onye nwe anyị gosi ọṅụ ahụ nke ọ bụ ọṅụ nzọpụta n'obi ha ugbu a, sachapụ mmehie ha niile, nye ha owuwe anya na ịzala ha ekpere. Ha abụkwaghị ụmụ ekwensu ọzọ, ha bụzi ụmụ Chineke. Mee ka nke a dị ire, ka ha laghachi n'otu n'otu n'ọṅụ dị ukwuu, ọṅụ nke nzọpụta ha, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Gị onwe gị bụ onye Chineke ga-enye ọlụ ebe n'abalị a. Bikwasị aka gị ebe ahụ ị nwere nsogbu ahụ, ma were aka nke ọzọ elu. Mpụta ihe nke okwu Chineke. Nna anyị, n'aha Jizọs, ana m ekele gị onye nwe m n'ihi ozi a, n'ihi ọlụ ebube, n'ihi mpụta ihe na n'ezie na a ga-enwe ọṅụ ukwu n'ebe a niile, n'ebe niile n'abalị a, n'aha Jizọs. Ana m ezipụ ike gị, ana m ezipụ ọgwụgwọ nsọ ahụ, ana m ezipụ nnapụta ahụ. Pụta ka ọlụ ebube gị pụta ihe na ndụ onye ọbụla ugbu a, n'aha Jizọs. Anya kpuru ìsì malite mepee ugbu a. Ntị chiri echi bụrụ onye na-anụ ihe. Ire na-adịghị ekwu okwu ka a tọpụ gị n'aha Jizọs. Onye nwe, ana m arịọ ka ihe zara aza n'afọ ha, n'akụkụ arụ ha ọbụla, ihe zara aza pụta n'aha Jizọs. Ngwọrọ, mkpọnwụ, ọrịa mmenwụ pụta n'aha Jizọs. Ọkpụkpụ gbajiri agbaji jikọta ọnụ, ọkpụkpụ gbajiri agbaji jikọta ọnụ. Ana m enye iwu ka akpụkpọ ndị a gbajiri agbaji ka ejikọta gị ọzọ n'aha Jizọs. Ọrịa enweghị ike n'ọkpụkpụ, ana m asị gị pụọ. Ọrịa, ọra na mmụọ nke ara, ana m enye gị iwu pụta n'aha Jizọs. Onye nwe anyị, ebe niile ugbu a mee ka ọla ebe daa. Ebe niile ugbu a ọla ebe na-ezo ka mmiri. Ebe ọbụla ugbu a pụta ihe nke ike gị, metụ onye ọbụla aka, gbanwee ọnọdụ ọbụla ugbu a, mee ka ọla ebe batara onye ọbụla. Mee ka nke a dị ire, mee ka ọ dị ire, mee ka ọ dị ire. Emewo ya, emewo ya, n'aha Jizọs Kraịst ka anyị kpere. Emeela dịka ị na-anọnyere anyị na-agbajisi ike kwa ụbọchị nke taa. Ya mere, biko sonyere anyị na www.gck.hq. biko sonyere anyị. Obiọma ga-akpakwa ya na ọ bụrụ na ị ga-eso etinye aka n'ebe ahụ edere subscribe, werekwa ozi a kesara ndị enyi gị ndị niile. Obiọma ga-akpa anyị na ọ bụrụ na ị ga-esonyere anyị dịka anyị na-eme ya kwa ụbọchị. Imeela.